Igbo tụrụ ilu si mgbe igbo ya na-ata akwụ nkịtị otobe ọnụ ogologo ịma na ochogo egbupụta ya ya ụdị a ihe emeri otu ara egbupụta ya ya iwu ilu Igbo ụna ama ya chọrọ ime rice anyị chọrọ isi kịta rice a na-akpọ rice agbara akwụ wee si n'Igbo ya bụ Igbo local rice. Ụfọdụ ihe a ka ha ji esu a na-ejikwa ọkwa esu ya gwom ka ọ dị mfe ma gị na ka esi wee zụọ anyị na ka anyị si eme ya mgbe ahụ otu ọ dị kịta ofu ya ekute mmiri ọbọị gobi wọta karịsịn ndị ka ndị n'ụmụ dị ịgbago ụdị esigo otu agba akwụ bifọ ọnwụ ya na-akpọ ọsụkwụ nwụta ọtụkwụta ya ọya dị menụrụ ya akwa ọtụkwụ nwekwa ntị agụụ adịrọzi mgbe agụụ dị a na-eji ọsụkwụ a were ya mere nri ọ na-eje rụọ ya n'ọkụ pọpati eje rụọ ya n'ọkụ ndị Igbo ji tụọ anyị ọsị onye taka akwụ onye ogburu akwụ mgbe ahụ